mara adịgo Filipu nwanne John na anụghị ịgba anyị ji bido oke mmanwụ Sọnde mma ebe anyị gbagburu onwe ya egbe ji ha kpani ha karị obodo daji injin egwu eji ka iburu ịchaka ndị bido egwu eji ududu egwu eji ịchaka egwu eji ma o bidogo egwu eji Isente na mụdara bekile ịgba anyị ji bido Isente nwanne afọ ma ijala mmadụ mara adịgo egwu eji ihe mụtiko nwanne afọ ma ile ngọnya da egwu eji ududu egwu eji ịchaka egwu eji ma olu ego egwu eji ha kpani ha karị obodo daji injin egwu eji ka ibulu ịchaka na-etide gbago nneka onye mụdara ududu egwu eji ma o bidogo egwu mụ na ajoji owu amụdara mara adịgo egwu eji onye nwe mụdara bekile udu mụ ji bido ajoji onye mụdara iru anya na mụwa na-achịkwa egwu eji ha kpani ha karị obodo daji injin egwu eji ka ibulu ịchaka ndị bido onye dịka ọbụlete iru anyị ha na mụwa na-achịkwa egwu eji ọmaba ha bụlete amụdara ele ngọ ya da egwu eji ududu hijala ịchaka egwu eji ma olu ego egwu egwu eji ha kpani ha karị obodo daji injin egwu eji ka ibulu ịchaka ha ndị bido ọsọ ndị nwala batu obodo ụlọra ka nna ezewa egwu eji ududu egwu eji ịchaka egwu eji ma o bido alabaji okwedo were ma ọ lọtaghịlị ngọnya da egwu eji ududu egwu eji iru anya ha na mụwa na-achịkwa egwu eji ka ibulu ịchaka ndị bido egwu eji ududu egwu eji ịchaka egwu eji ma olu ego egwu onye na Pita Coins onye jeje obodo gị nwata egwu eji ha kpani ha karị obodo daji injin Pita bụ enu onye mụdọra ududu egwu eji ma o bidogo egwu eji ha kpani ha karị obodo daji injin egwu ka nna ụra maọbụ ka n'ụlọ ya ma nna akpọ Kolisi onye ụra maọbụ abụ nna kwa n'ọma ọnọrọ bụrụ ọra maọbụ onye jeje obodo gị nwada aka achụ onye ra maọbụ ududu egwu eji ma o bido ife adịgo nwara maọbụ ịchaka egwu eji ma olu ego egwu eji ha kpani ha karị obodo daji injin agwa ndị bi ya ụmụme ya ọgbara ha maọbụ mmarụ adịgo egwu eji ha kpani ha karị obodo daji si n'ọnụ ga-ebu ọra ha maọbụ hijela mmadụ mmarụ adịgo egwu eji ududu egwu eji hichaka egwu eji ma o bidogo si n'ọnụ onye ma ụlọ chekwa amụ ga-ebu ụba na-achịkwa egwu eji ududu egwu eji ịchaka anya dịka o bidogo si n'ọnụ ọra maọbụ ebe kile udu anyị ji todo egwu oke mmanwụ Sọnde iru anyị ha na mụwa na-achịkwa egwu eji ha kpani ha karị obodo daji injin agaba oketu nwanne anyị onye jeje obodo gị nwata egwu mụ na ha bụzụ mma ebe anyị rigbulu onwe ya egwu eji ha kpani ha karị obodo daji injin ataba na-ekwe onye mụ ụlọja ihe ụmụ ha bụzụ mmadụ adịgo abụzụ nwa mụ ụlọja mma ebe anyị ka lela anyị nwa egwu eji ha kpani ha karị obodo daji kwoweli m ọ bụ Sọnde ahwala ijala mmadụ ma o bidogo oke ahwala nwanne chụm egwu eji aja n'ime olu ego egwu eji ha kpani ha karị obodo daji ngwa kwoweli m ọ bụ atụnejọnụ ịja agbagha jọnụ ile ngọnyada atụni nwanne chụm ma bekile udu anyị ji bido ịgba mụ na Antoni jọnụ mara adịgo egwu eji ha kpani ha karị obodo daji kwoweli m ọ bụ Sọnde ahwala ịchaka egwu eji ma o bidogo egwu eji obo
egwu eji Sonye ụka ọba n'ụlọ ịgba anyị ji bido egwu eji Sonye ụka obodo egwu eji ma obido ego ha Simon Okeke ejelu mmebe onye bagbulu onwe egwu eji ududu egwu eji hicha ka ha na-ede ka obere ego egwu eji ha kpani ha ka n'obodo daji njin egwu eji ka ibulu hicha ka ha ji bido egwu eji ka ibulu hicha ka ha ji bido ero mmụmụ ha na-amụ ka nna anakwa Chiedo nwalebati iru anyị ha na-amụ ha na-achịkwa egwu eji ududu hijele ịchaka egwu eji ma obido Chiedo imo nwalebati iru anyị ha na-amụ ha na-achịkwa egwu eji ududu egwu eji ịchaka egwu eji ma obido oyi meze bilo Peter ba n'ụlọ ịchaka ha ji bilo eze bilo mmụma ha na meweli meze chi mara adego egwu eji ududu egwu eji ịchaka egwu eji ma obidogo egwu eji oke onye solo ruo egwu eji maọkwa mụbụ nwanna Chuma Nwadili egwu eji Chinedo kaka mmụ Igbo bụ ọgbamụwa egwu eji Chinedo kaka mmụ Igbo bụ odogwu egwu eji akụ na-esi na chi ọkaka mmụ Igbo bụ odogwu nwa egwu eji ha kpani ha karị n'obodo daji njin Echena oyi ma onye jejo ododo egwu eji ma obidogo egwu eji ha kpani ha karị n'obodo daji njin Abịchọnụ mmụmụ ha na-amụ ịchaka egwu eji ma olu ego sili oyi ma nwanna ya kọrọ ododo egwu eji ma obewego egwu eji ha kpani ha karị n'obodo daji njin egwu ọbalị chukwu ya bụ kile udu anyị ji bido ọbalị chukwu ya ijala na mụ mmadụ adịgo egwu eji ha kpani ha karị n'obodo daji ọkọgwe dị mmụmụ ha na-amụ ịchaka anya ka alịla anyị wili oyibo mmụmụ ha na-amụ udodo egwu eji ma obidogo egwu eji ha kpani ha karị n'obodo daji njin wili oyibo mmụmụ ha na-amụ mma ebe anyị bi na-abịa egwu eji ha kpani ha karị n'obodo daji mgbe weweli mụọ bụ Sunday awala udodo egwu eji ma ọgbawago egwu eji Wasili udenze bekile udu anyị ji bido Wasili onye mụlụ dị iru anyị ha na mụwa na-achịkwa egwu eji ha kpani ha karị n'obodo daji njin oyi m onye wele mpọta mmebụ kwa n'ọmawa ịpọta mmebụ onye mụlụ dị udodo egwu eji ma obidogo egwu eji ha kpani ha karị n'obodo daji njin egwu eji ka ibulu hicha ka ha ji bido kele nnacha onye ma ụlọ dị ndị ejeje anị ma obido omechi nnacha nwa ma ụlọ dị ododo egwu eji ma obidogo egwu eji ha kpani ha ka n'obodo daji ngwa kwebeli m obi ihe ụmụnna ndị nwe ọba akwa n'ọma nne ndị na-ekwe onye ma ụlọ dị abụ n'oso wee bili nwa egwu eji ha kpani ha ka n'obodo daji kwebeli m ha Sunday awala udodo egwu eji ma obidogo egwu eji ha kpani ha ka n'obodo daji njin oyi ma ọbata onye na-eje obodo n'ugbo ịgba anyị ji bido egwu eji ududu egwu eji ịchaka egwu eji ma obidogo na ndị ọnara adụ egwu eji eje obodo lube nne ndị ọbata ọnara adụ nọ ịchaka egwu eji ma obidogo nne ndị ọnara adụ nọ iru anyị ha na mụva na-achịkwa egwu eji ha kpani ha ka n'obodo daji njin ike bụ oketu ike bụ ọlịa kwube kile udu anyị ji bidogo tume onye ma ụlọta ịchaka egwu eji ma obidogo egwu eji ha kpani ha ka n'obodo daji ihe omuchi nweze ụda nwa mma kpalịchaka egwu eji ma obidogo chiweze ụda nwa mma kpalị ma nwa ka lela newa ajụla nwa eze bụ onye eje
eji Siliwayola onye mbụ osizi mara adịgo egwu eji ududu egwu eji mma ebe anya ebe ha bụlụ onwe ya ụlọ ụwa chukwu kele ụwa ịchaka egwu eji ma obidogo egwu eji echiduhu bụ ụlọ ụwa ma ọ bụ ụlọ hapụ n'ọba agọ egwu eji ududu egwu eji ịchaka anya dịka obido ogwu maka ọsa ndị ejejo ihe ma ụjọ ji mara adịgo egwu eji ududu egwu eji mma ebe anyị ribụlụ onwe ya egwu eji ka ibe ụlọ ịgba anyị ji bido oke eze udehwe mma ibe hịta ka egwu eji ma obidogo egwu eji ka ibe ụlọ ịcha ka ndị bido onye masị tamọnị onye jeje obodo gị nwada egwu eji ha kpanị ha ka obodo daji injin ka nnewe mmiri ihu ka nwunde gbam nna gbọda egwu eji osi ma obile mma ebe anya ma bụlụ onwe ya osita nwanna ajọ n'ụdodo egwu eji ma obidogo osita onye mba osizi ịchaka egwu eji ma oluego egwu eji ha kpanị ha ka obodo daji gwebe ibu ọbụ moro china udodo egwu eji ma obidogo egwu eji otu nnadị moro iru anyị ha na mụwa na-achịkwa ana na-emoro china zabala ji mesesi huo ana na-emoro china zabala ji mesesi ha egwu eji ududu egwu eji hịcha ka ha nye ka lela anyị nwa egwu eji ha kpanị ha ka obodo daji injin onye wele wodo gbake egwu eji eja ndị na-ebekwe egwu eji ha kpanị ha ka obodo daji injin egwu ka nnewe m ụlọ ọba ka nchọ ndị gba m na-etile egwu egwu eji ekile udu anyị ji bido ọ dị ka nwanne sọnde enwachukwa n'ọmaba ọ dị ka nwanne sọnde onye mbụ osizi mmadụ adịgo ike na nwachu david ndị oge yile ma ọnya da ike na nwachu david ụmụ ebe anyị rigbulu onwe ya ike na nwachu david iru anya ha na mụwa na-achịkwa egwu eji ududu egwu eji hịcha ka egwu eji ma oluego egwu eji ha kpanị ha ka obodo daji injin egwu eji ka ibe ụlọ ịgba anyị na-etide egwu eji ududu egwu eji hịcha ka egwu eji ma obidogo amechi oyi ma onye mmiri mma ebe anyị ribụlụ onwe ya egwu eji ka ibe ụlọ ịgba anyị ji kirisawa onye mmiri ikwu ihe omumeche mara adịgo egwu mụ na meche nwa mmiri ikwu ka m na-akpọda egwu eji ha kpanị ha ka obodo daji injin egwu eji ka ibe ụlọ ịgba anyị na-etide onye ibu ọgbalị mụtara mma ebe anyị ka lela anyị nwa egwu eji ududu egwu eji hịcha ka egwu eji ma oluego egwu eji ha kpanị ha ka obodo daji injin ka ibe ụlọ ịcha ka m na-etide chinedu mmụmụ ha na amụ eze ọba so onwe biliwa chinedu mmụmụ ha na amụ eze ọba ahwa n'ọma izọba oyimo mmụmụ ha na amụ ududu egwu eji ma obidogo egwu eji ụdị igbo ụdanze nwanne daga mmarụ adịgo egwu eji ududu egwu eji hịcha ka egwu eji ma oluego egwu mụ na ime oche ndụ onye yọra mmarụ adịgo egwu eji ududu egwu eji hịcha ka egwu eji ma obidogo egwu onye na ime oche ndụ nwaka ọkwa n'ọmaba egwu eji ha kpanị ha ka obodo daji injin egwu gọvanọ ime ọhụụ saba ụlọ ịgba anyị na-etidesili nwanne aka ma ụlọ ududu egwu eji ma obidogo ọbala ime ọhụụ wasa obodo mmụba ka nọ nne egwu eji ha kpanị ha ka obodo daji agbasili ike ma onye ma ụlọ ba ududu egwu eji ma obidogo egwu eji iwe mele mma nwa ma ụlọ ba mmadụ adịgo egwu eji ha kpanị ha ka obodo daji injin ọyịno na-ehụ onye ma ụlọ ba hịcha ka egwu eji ma obidogo egwu
Egweji ududu egweji ịchaka anyị dịka obebego Egweji ududu egweji ịchaka egweji ma obidogo ịnọ nnekwe onye ma ụlọ mma ebe ha nyiri bụlụ onwe ya egweji ha kpanye aka Kama obodo daji ekele dị nnekwe onye ma ụlọ ba mmanwụ anya ka lela ọgwụ ọma na onye ma ụlọra egweji ma obido ọgwụ ọma na onye ma ụlọ ba iru anya na ma ọba na-atịkwa onye amụma bịala igbo hududu egweji ma olu ego egweji ha kpani ha Kama kala obodo daji njin Egweji ego ụlọ mma ibe chaka anyị nwa ka anyị na-etikwa Egweji ududu egweji ịchaka egweji ma obidogo fọma ndaba onye ma ụlọ mma ebe ha nyiri bụlụ onwe ya egweji ha kpani ha Kama kala obodo daji njin ịgba mụ na asị nwa ama ụlọ dị ka m na-ekwu Egweji ududu egweji mma ebe ha nyiri bụlụ onwe ya ebe butele mụ asị ka mụ na asị ka ha nọ kedụ igbo nna alụ nwa ọ nara ududu egweji ma obidogo egweji ha kpani ha Kama kala obodo daji njin Egweji ịma ka ege ịchaka egweji ma obidogo egweji ha kpani ha Kama kala obodo daji njin alọye nna m onye ga-eji obodo ịchaka egweji ma obidogo egweji ha kpani ha Kama kala obodo daji njin Egweji ududu egweji ka wawa ọ nara mmara adịgo Egweji ududu egweji ịchaka ahịa ka lela n'inwe egweji ha kpanya ọwụwa ndaba dịka lụwa bụ anyị yi ego yi ọlụ onye mba osizi ududu egweji ma obidogo ịchaka egweji ma obidogo agba nneke ndị eji ejo ịchaka ahịa ka lela n'inwe egweji ha kpani ha Kama kala obodo daji njin Egweji ka iburu ịchaka m na-etide ebe ụlọ na-atọ na ọ nara nwa ọra ma ọ bụ mmara adịgo Egweji ududu egweji ịchaka egweji ma obidogo ọ nara agbata onye ga-ejo mma ebe ha nyere ibulu echi na-eju ọra ha ma ọ bụ nwanne m nsogbu ebili ya bụ uche dọwele mmanwụ nwanyị ka lela ọbụla agbata ọra ma ọ bụ ịchaka egweji ma olu ego egweji ha kpani ha Kama kala obodo daji njin Egweji ka iburu ịgba anyị na-etide Egweji ịchaka egweji ududu egweji ma obidogo edeme ime onye ma ụdọra ego ji eji anị ma olu ego egweji ha kpani ha Kama kala obodo daji njin Egweji ka iburu ịchaka m na-etide igwe obodo nwobalị ududu egweji ma obebego egwu mụ na beta ọbalị je mara adị ekene ha batụ ndị eji ejo mma ebe ha nyiri bụlụ onwe ya Egweji ududu egweji ịchaka egweji ma obidogo Egweji anyị gbapịa sebe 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 ice anyị bụ ụlọ ịchaka m na-etide ebe mkpụrụ ohu damas mma ebe ha nyiri bụlụ ọfọ ụzọwa mmụma na mụhududu egweji ma obidogo egweji ha kpani aka Kama obodo daji njin Egweji ka ibu ụlọ ịgba anyị na-etide alụ ya na alụ nwanna alụla onye na-eji obodo gị nwada Egweji nwanna alụla nwanna be njem mara adịgo egweji ha kpani ha Kama kala obodo daji njin Turili wore mo bebe kile hudu anyị ji bido ono uwe ono ye ka hududu egweji ma obidogo turili wore mo egweji ja na nwanne fida
ịchaka ha ya ka ha lela n'inwe egwu eji egwu eji ego na-agụrụ ụmụ maka timu egwu eji abịla na-agụrụ ụmụ maka timu odigbo wele onye ma ụlọ uche ududu egwu eji ma obidogo egwu eji ududu egwu eji ịchaka anya ka ha lela kala odigbo wele onye ma ụlọ uche mma ebe anyị rigbulu anyị malite nwa mmụ gbọgwụ oboro mmụche ka ha na-anakwa egwu eji ududu egwu eji ịchaka egwu eji ma obidogo ịmalite nwa mmụ gbọgwụ onye jeje obodo gị atụda okeke okeke mma kọrọ ududu egwu eji ma ọhwamago egwu eji ha gbani ha kama kama obodo daji ngwa hụoli bụ ọbụ sọnde agwala mma ebe anya ebe agbụla onwe ya egwu eji ha gbani ha kama kama obodo daji njin egwu eji ududu egwu eji ịchaka egwu eji ma olulego egwu eji ikechu iwe dị ọra mmanwụ hanye gbasịrị ebe akwa egwu eji ijọ na-asụ mmanụ mawa na-atọ ọgwụlogobunu egwu eji ijọ na-asụ mmanụ mawa na-eli abana n'igbu egwu egwu eji ha gbani ha kama kama obodo daji njin obodo mmiri lụrụ elu orogbo nyalụlu mbụwada egwu eji nke nwe zolezo orogbo nyazolo gbacha egwu egwu eji ha gbani ha kama kama obodo daji njin egwu eji ime oche ndụ m onye yara mara adị oche na ime onye mba osisi ududu egwu eji ma obidogo egwu eji ududu egwu eji hịchaka egwu eji ma obidogo egwu eji okela ozi ka ụba n'ụlọ ịgba mụ na-etide egwu eji ike onweela mma onye jeje obodo gị nwada egwu eji yolu modezi ndị ejeje obodo luwego amaghị modezi ndị ejeje obodo gị nwada amaghị modezi iru anya ha na mụwa na-achịkwa egwu eji ka ibụrụ ịgba mụ na-etide ịgba mụ na Nnamdị Abịọla hwa n'ọma ụgbọala onye yọra ududu egwu eji ma obidogo egwu eji egwu anyị na Sọnde Abịọla hwa n'ọma bụ egwu eji ha gbani ha kama karị obodo daji njin onye dị ka na mụlọ tagwe n'oge ịgba mụ na-etide onye dị ka nwa mmụzama mma ebe anyị ribulo oge mena na mụlọ tawecha ka anyị dị ka obidogo egwu eji ha gbani ha karị kama obodo daji njin egwu onye na-achị ebe okwu ya onye jeje obodo gị nwada egwu eji ududu egwu eji ịchaka egwu eji ma olu ego egwu egwu eji ha gbani ha kama kama obodo daji njin egwu eji ududu egwu eji ha mma ebe ha nyere igbulu onwe egwu eji okeke onye solo ruo egwu eji anyị ka na-agbụrụ ụmụ maka timu egwu eji abịla na-agbụrụ ụmụ maka timu egwu eji ọgwa mụmụ nwanna Chuma Nwadini anọlejo nyakewa ududu egwu eji ma obidogo egwu eji ịgba mụ na Rafu ike ma onye nze gwa gị nwa egwu eji egwu mụ na Rafu ike ma onye nze so bili arafelu ike ma ọka onye mba osi zegwa ọfịa bụlụ ego chike lụwa ududu egwu eji ma obido udobo oyibo ndị eji chieduwa n'ọgbọmụ egwu eji ha gbani ha ndị na-amayo na mụdazị ekile ugwu adịghị bido ududu egwu eji mmanwụ anyị ka lela ndị na-amayo onye mụdaza mma ebe ha nyere igbulu onwe ya egwu eji ha gbani ha kama kama obodo daji njin egwu eji ududu egwu eji ịchaka egwu eji ma obidogo kwụnye ololo onye mụdaza mmatụ olu gbọwa gị nwada egwu eji ududu egwu eji ịchaka egwu eji ma obidogo kwụnye
Kama obodo daa jinjin egwu anyị na odigbo udebe odigbo mmezili ngonyede egwu eji ududu egwu eji ma obidogo obodo bụ odigbo udebe ịchaka egwu eji ma ọhwawago obodo igbo mmiri bụ mmebe anya bụ abụrụ onwe ya anyị bụ onye ma ụlọba ihe omelesi mmarụ adịgo ego emeze nwa ma ụlọba ịchaka egwu eji ma olu ego ọdịka ike joko ya bụ ekile udu anyị ji bido ike jo onye ma ụdeze mmebe anya bụ abụrụ onwe ya egwu eji dudu egwu eji ịchaka egwu eji ma obidogo egwu eji ka ibe ụlọ ịgba anyị na-eje ebe ọ n'ebe na-eche onye ụra ma ọ bụ ududu egwu eji ma obidogo egwu eji ha kpani ha Kama obodo daa jinjin egwu eji ududu egwu eji hicha ka ha nye ka lela aka egwu eji ka ibe ụlọ ịcha ka anyị na-egide aja unu su onye ma ụlọ bụ aṅụkwa na mmanwụ aja unu su onye ma ụlọ bụ egwu eji ga n'ime olu ego egwu eji ha kpani aka Kama obodo daa jinjin ego mụ na ike ogo ya onye mụ ụlọ cheva na-achịkwa ụgbọọlụ onye mụ ụlọ che iru anyị ha na mụva na-achịkwa eji ike nwatu mgbọgwụ onye jeje obodo olu ego eji nwanne m na-eche ụka elu ụwa ka anyị na-ebeli eji ike nwatu mgbọgwụ onye jeje obodo olu ego eji ha kparị ha Kama kama obodo daa jinjin anyị gbaba ịgba mụ na benjem ọgba adịgwu mara adịgo egwu eji ududu eweji ịcha ka anyị dịka olu melodi mmebo na mụdọra ndị ejeja n'ime olu azụ mmebo na mụdọra ududu eweji ma obidogo egwu eji ududu eweji oboro mmalụ ka eji wili omele onye mụdọra ịcha ka eweji ma obido edi wili fada ududu eweji ma obidogo eweji ha kpanya ụfọdụ ebe omele ogbe mma ebe anya ka lela ọma ebe jidoba onye jejo mma ebe anya ka lela kale egwu eji oboro mmalụ ịchaka mmalụ ka nna anakwa eweji ha kpanya ha Kama obodo agbapịa daa jinjin Sewa. egwu eji degbo oboro dejima egwu eji akpụlụ kesụlụde ododo egwu eji ma obebego egwu eji ka ibe ụlọ ịgba ha n'iji bido egwu eji ududu egwu eji hicha ka egwu eji ma obidogo egwu eji solisoji laiti gba ụlọ ịgba ha n'iji bido egwu eji ịgba mụ na laiti ike mụ mmezili ngonyede egwu eji ududu egwu eji ịcha ka egwu eji mo mgbadike ha ji na mụza mụ ududu egwu eji ma obego egwu eji ududu egwu eji ịcha ka egwu eji ma obidogo egwu anyị na-akpọlụ ha dị obodo mmaze ka nna nakwa egwu eji ududu egwu eji ịcha ka egwu eji ma obidogo egwu edi wina batụ na anụgo ịgba anyị ga-ebido egwu eji edi wina ịchado onye jeje obodo ngịwa edi wina owu nji ọsọ onye jeje obodo ngịwa da egwu eji ha gbani aka Kama obodo daa jinjin udu nnele n'aka ududu egwu eji ma obidogo eji emeso onye ma ụla ma ududu egwu eji ma obido egwu egwu eji ha gbani aka Kama obodo daa jinjin obodo gosi na abụ ududu egwu eji ma obidogo egwu eji ha gbani aka Kama obodo daa jinjin obodo gosi na egwu nze egwu eji eja n'ọgwa
hicha ka ha nye ka ha lela anyị nwa Sunday dameji hududu egwu eji ma obido dameji onye ụra maọbụ ngoli ego dịka olu ego egwu eji ha gbanye aka obodo daji njin egwu eji egwu eji